ụmụnne m o nwere vidio Blessing CEO mere mmoche ka m bịakwa kwuo maka vidio la maka ọ wala m ekwuo maka vidio la ụfọdụ la ashịhe ile akwa Blessing CEO kwuru maka vidio la aga mebe ihe nsọrọ metọrịma maka ụmụ nwaanyị uche ụmụ nwaanyị dịka uche ụmụazị Blessing CEO shele ịchọ iwesa ji iwe ma ọ gbasa iwu ked gụworu ọbara nshiwuli ike iji lọọla nsọ gụworo ọbara ahụ shiru jiwo nri ọnya ka nshi ka m bịa kwuo taa maka ọbara dodo ji nwoke iji ọbara shieri ihe ọka wekwe mmadụ moto iji ọbara shieri makwa ihe nwa ọbara ụmụ nwaanyị wụ ọgwụ nwaanyị wụ nshi nwaanyị wụ ọgwụ nwoke iji ọbara shieri ihe nwoke amaghị eme nwoke ahụ onye nzuzu ijiri ọbara shieru jiwu ihe lele m anya ọ bụrụ ego ka ọ akpatabeghị ijiri ọbara shieru jiwu ihe ọ wụrụla ji ụlọ ahụ ọdụ ịma ahụ adịghị maka na onwe ọrịa ndụ ụlọ ahụ ọbarala ọrịa ndụ ụlọ ahụ ọrịa ashika afọ mana mgbe iwere ọrịa a mma afụ chi ya ru jiwu nri nyawụla jiwa ayabagwo mara ụkwa eyi anyị nwere ike ịkpafụtachi eyi na achọrọ m igbu ji m ma mgbe ọ nwụrụ ajadi wuru ezigbo ihe test ya ịhụ ọnwụọ iwe mara na ajadi ahụ ezigbo ihe ọbara nshila ahụ nwaanyị afụta la-arụ ọgwụ njika ome ha arụ ọrụọ nwoke a ọrụọ ihe nshila ahụ nwoke fụta ọrụọ ndụ nwoke nchọrọ ibi n'ụwa ọrụ saa ezinụlọ ya emekwila wiked ịnwabelekwa anwa iwuru nwaanyị wuru onye Igbo lege m nchi ịnwabelekwa anwa ashili iwuru ọbara nshila ahụ ụfụta geshiere nwoke ihe maka na okwu ahụ Blessing CEO kwuru ọmaghị ihe o meniri ọnwahakwa ihe ahụ meniri okwu ahụ gbajọ okwu ahụ la-ada ụda ka egbe okwu a na-eshi ushi ọha okwu niile ka na-ekwu nwaanyị ntọgodoro igbu nwoke enweghị ike iji ọbara nshile ahụ fụta ọbara ahụ ivuru HIV ọbara enwe nshi nwaanyị ivu ọbara ịmakwa maka ụmụ ewuchi ma ụmụ nwoke ma abịa akros ihe nke Blessing CEO kwuru amaka ihe a ma ashị ọla onwere ụmụ nwoke nlọkịa ka ụfọdụla akọtọrị onwe egwe mma marụla ihe ọwọkwa advice niile mmadụ nyere ka ihe ekwu nya wochila nọmba 2 lọwụ mamịrị ma agwọ ọrịa mamịrị mmeshi ishi gị wuru sọsọ mamịrị ya nyụ ndị 7 days onye ọta nwaanyị mamịrị mgbe a mamịrị atọ ọnụọ mamịrị na-arụkwubi ọgwụ maka na o nwere ka ịmakwara witilion mmemme ụlọ aka ịnyụsa mamịrị ọla onye nyụsa iwere mamịrị shie jiwu ihe kama jiwu nji anwụ ọdụwajia ndụ ma ya anwụla anwụ ma agwawa eziokwu mana gụnwe nji mamịrị la shieru jiwu nri la-ata ahụ maka na mamịrị ahụ bịa ihe ọ na-arụ ọgwụ ka o si arụ nwaanyị nji mamịrị shieru ji nri ọ nwaanyị ahụ ge nta ahụhụrụ ọhụ nwoke orike ọma ihe oriri orike ọka aka ka arụ nshi mana gụla onwe nshiri ịghọchia mamịrị ahụ anyọwawa anya maka na iwogoro onwe shieru nwoke ahụ nri be careful ihe anyị ma alọka akarịrị ịlọtakwala bi ụfọdụ egele nchi mana ma agọfụtara uwe